Igbo ndị ọma, ekele m unu. Eji m obi ọma, udo na aṅụrị na-anabata gị na mgbe awa gị nwa bụ nwafọ Igbo na-ekiri m na-asị udo dịrị gị. Nke onye eji ya jidesi ike. Ihe ọbụla bụ ihe ọma ị na-eme ya gaziere gị. Aha m bụ Amaka Charles Ewekechi. Ihe anyị nọ n'oge ya ugbu a bụ oge aṅụrị. Ugbu a anyị ga-aga gbawa ntakịrị egwu. Biko echekwana ebe ọbụla ka anyị jee bata nọnyere anyị. Ndewonu. Anyị ka nọ n'oge oge aṅụrị na isi mbido telivishọn. Ihe anyị na-ekwu okwu n'ụbọchị taa na oge aṅụrị a bụ ka esi edozi ahụ ụbọchị niile, ike ekike, idozi ahụ ka ahụ na-ama mma ụbọchị niile. Ọ ya ka anyị na-ekwu okwu n'ụbọchị taa. Ihe m na-achọ ịkọwara gị bụ na idozi ahụ bụ ihe dị oke mkpa. Ịbụ nwoke, ịbụ nwanyị, nwatakịrị, okenye. O kwesịrị ka ị na-edezi onwe gị, ka ị na-edezi onwe gị ụbọchị niile. Ụbọchị niile itetere n'ụra, o nwere ihe ndị kwesịrị ịnọ na-eme dịka nwafọ Igbo. Chineke ka ahụ gị na-ama mma, ka ọ bụrụ na onye hụ gị ọ sị he onye amaka. Ọ ya ihe m na-achọ ịkọwara gị n'ụbọchị taa. Ihe mbụ sị anyị ga-eme bụ ite n'ụtụtụ, isi n'ụra tete. O nwere ihe mbụ ị kwesịrị ime, ya bụ gịnị? Ịṅụ mmiri. Onwe ihe dịka mmiri. Mmiri bụ ọgwụ dị egwu, mana ndị mmadụ amaghị nke a. Ọgwụ, ọkwa ịhụta ihe na-ahụ ya dịka ọ bụ sọsọ mmiri. Ihe a wee ezigbote ọgwụ. Onye ọbụla kwesịrị nọ ịchọ ka ahụ gị na-ama mma, ahụ na-akwọ gị mụrụmụrụ. Onye hụ gị dịka nwatakịrị amụrụ, ịma ka ahụ ụmụaka si adị. Onye hụ gị ahụ a na-akwọ gị mụrụmụrụ. Ọ mmiri bụ ihe na-eme ka ihe ahụ bụrụ ihe ga-apụta ire. Ị na-aṅụ mmiri, ịbụ ha na-achị ụta ahụ itetere n'ụra, gị were mmiri ṅụọ dịka kọpụ ole 4. Ọ bụrụ na ị nwee ike ịṅụli 3, gị ṅụọ. Ị nwee ike ịṅụli 4, gị ṅụọ. Ịṅụcha ya, gaa gbaa oyi, ga-ezu onwe ike ntakịrị. Imechaa nke ahụ, maka ihe mmiri ahụ ga-eme bụ gịnị? Ọ ga-ehichacha ihe ndị nọ n'ime ahụ gị na-ekwesịghị n'ebe ahụ. O klinichaa ya, o hichachaa ya, wepụ ya, ga-enyụpụ ya na mmamịrị. Ịṅụcha mmiri ahụ, imezie gịnị? Ije saa ahụ gị. Maka onwe ndị bụ chi bụọ ha ama ụzọ pụọ, ha ma na ha ga-asa ahụ. Ịbanye na moto ma ọ gịnị ụgbọala gị na ndị mmadụ hụ ma ọnụ ma ahụ niile, ihe niile a na-esi gị na-ajụsị onye a ọ sakwara ahụ taa. Ị gaghị ahapụ ịsa ahụ gị tupu gị apụọ. Ma tupu gị esi n'ụlọ gị pụọ, dịka onye ṅụrụ mmiri ara afọ ṅụjuo ya aṅụju, ị kwesịrị ịsa ahụ gị. Ịsacha ahụ gị, oge ị na-asa aka mkpụ ụzọ kwugodo nke bụ ịsa ahụ. Oge ị na-asa ahụ gị, echefukwa n'akụkụ gị. Ọkwa ime ebe a, o nwere ndị na-ama ha na ekwesịrị ịsa akụkụ. Ị ga-ewere shampoo eji asa ahụ, saa akụkụ gị mmiri, saa ya ezigbote ọsịsa, maka akụkụ bụ ihe na-esi oke isi. O nwere ndị ha jọs awụọ mmiri, agaghị eji ncha, ajọs asacha ahụ, akụkụ a na-esi, ha pụta, ị na-ajụsị onye dị ndụ na-esi ụta, onye anwụọkwa ka ihe a ga-akọ. Biko ịsa ahụ, sapụ ya asapụ, saa akụkụ gị mmiri, saa ya ezigbote ọsịsa. Ọ bara oke uru. Ịsacha ahụ gị ahụ, gị tee ude. Ude dị oke mkpa. O nwere ndị ị ga-ahụ n'ụzọ, ha na-ekebo, ị na-ajụsị onye a ka ekwenu mgbe ọ sara ahụ, kedu afọ ole ma ole ọ sara n'ahụ. Ịma hụ na onye ahụ sara, mana ihe mere n'ụwa o teghị ude. Ị ga-ete ude. Ude m na-ekwukwe n'okwu ọ bụghị ndị a na-eme ka ahụ mmadụ ebe a na-acha nka a na-acha nka.
ị ga-ewere ude dị mma. O nwere ụdị ndị na-adịghị ọnụ, ụta ori dị. Ori wụ ihe anyị nwa bụ ndị Igbo ji achọ ezigbote mma. Ori na-adị mma ma okenye ma nwatakịrị amụrụ ọhụrụ. Ori na-adị mma n'ahụ onye ọbụla. Ị ga-ewere ori tee n'ahụ gị, ma ọ bụ ude ndị dị nwa na-edozi ahụ gị tee ya. Itecha nke ahụ, gị saa ọnụ gị mmiri. Ihe nkwụsị gị tụọ ude gị bụ gịnị? Ka ahụ gị hapụ ịkọ, ma ọ bụ gị bụ ụzọ saa ọnụ gị mmiri tupu gaa saa ahụ gị. Mana ọ bụrụ na ị ga-ebu ụzọ saa ahụ gị tupu gaa saa ọnụ gị, mgbe ahụ ị sachara ahụ gị, biko tee ude ozugbo ka ahụ gị hapụ ịkọ. Maka na ahụ gị kọọ, ị na-ete ude ahụ, ahụ gị agaghị anabata ya. So ọ na-adị mma mgbe ahụ mmadụ sachara ahụ ya etu ude ozugbo ka mmiri ahụ nọtụ n'ahụ onye ahụ nwee ike ịnabata ude ahụ ị ga-ete. Gị saa ọnụ gị mmiri, were ihe a na-akpọ brush, ndị oyibo na-akpọ brush, saa ọnụ gị. Ịsa ọnụ gị, ahapụkwa n'ire gị. O nwere ndị na-abụ ha sachaa eze ha, ha hapụ ire ha. Nke ahụ bụ gịnị? Fa. Biko hapụkwa n'ire gị. O nwere onye m hụrụ mbọsị a, ọ sị na ya amaghị na a na-asa ire mmiri. M sị gịnị? Biko echefukwala ọkwa dị mkpa. Isi ire bara uru ma gị na-asa ọnụ gị. O nwere ndị ha sachaa eze ha mmiri, sọsọ eze ka ha na-asa, ha hapụ ire. Ire dị oke mkpa. Kama ị ga-ahapụ isa eze gị, kama ị ga-ahapụ isa ure gị, biko hapụ isa eze gị, saa ire gị sọsọ. Maka ire bụ ihe na-eme ọnụ a na-esi ezigbote ushi. Ị ga-asa ire gị, sapụ ya asapụ. Ị nwere ike isi ugbo na abụọ, onwe ihe dị ọjọọ n'ime ya. Gị sachacha eze gị, kpụkpọ ọnụ gị. Nke ọzọ bụ gịnị? Ihe ị ga-eyi n'ahụ gị. O nwere ndị ha bịa, ọkwụghị ịhụrụ ihe a na-eyi n'ime ahụ, nke a na-akpọ underwear, nke ndị obodo ndị ọcha na-akpọ underwear, nke a na-eyi ma ọ bụ drọs ma ọ bụ gịnị, uwe ya nra. O nwere ndị ha ga-eyi izu abụọ na atọ ha sabeghị ya mmiri. Ịsacha ahụ gị, iyiri drọs iyiri n'izu gara aga, ị ka na-eyikwa ya. Ihe niile na-esipụta n'ahụ gị, nke ahụ ihe na-adịghị mma. Ịbịa gị hụ na ihe ị na-eyi n'ime tupu gị eyikwasị efe gị, na ọ bụ ihe dị ọcha, ihe sara mmiri, ga-eyiri tupu gị eyiri efe gị. Efe ihe ị ga-eyikwanụ bụ efe emere na ayọn. Maka otu ọbụla isi pụta ka ndị mmadụ ga-esi were gị. Ndị oyibo na-asị looking good is good business. Onye ndị oyibo na-ekwu, mana elebana m anya hụ na ọ eziokwu. Otu ọbụla isi pụta n'ama ka ndị mmadụ ga-esi were gị. Iyiri efe dị nkịkara. Onwe ndị bịa ha eyiri efe dị nkịkara, efe dọkara adọka, ha pụta n'ama, ị na-elesa onye a osikwe n'ụlọ pụta, o lekwere enyo. Ya wụ ihe dị gịnị? Ihe na-adịghị mma. Ihe m na-akọ ugbu a bụ gịnị? Idozi ahụ. Ọ dị oke mkpa. Ịsa ahụ gị, ịsa ọnụ gị. Ịsa ọnụ gị m na-ekwu okwu ya bụ gịnị? Isi ire gị na eze gị. Ọ bụghị sọsọ ịsa eze, ị ga-asa ire gị, sapụ ya asapụ. Biko anyị na-aga gbarịa nwatakịrị egwu ugbu a. Anyị na-aga bata, nọnyere na anyị. Ndewo.